Chai! Oh, I'm not too much. Customer. Okay, ele chọrọ. Enwere onye m na-etu. Anyị nwere malt. Ịchọ malt, ịchọ. Kapụdala malt ga-eji anyị afọ na Christmas. Na enwere onye m na-etu. Nwaanyị a na-akpọsọ ọjị nga. Nwaanyị arịọ ọsọ bụla ọsọ ole ahụ ya. Na-akpọsọ ọjị nga m na-abịa mbịa nga m tọrọ. Ana m ahụ gị nga mgbe otu nwa agbọghọ ọchọ na-achọ. Oh! Ọbịa dị ahịa taa. Nne Reverend ka ị na-ekwu. Nne Reverend. Enwere ihe a ga-eme nga anyị nwanne echi. A sị onye ọbụla ga-azụta ọjị. Sam abịa n'aka ya maka ọjị ọ na-ekepụ ekepụ. N'ihi awa ọjị nsọ nwaanyị marị nsọ. Lady Fobi. Lady nwaanyị nsọ. Ezigbo nwaanyị. Ebere oberele m nga awa ndị. Mbịara nga akwa n'ọchị gị kwụpụ m. Nwaanyị gị nweta m ote wega m na Adrastia. Maka Chukwu ozugbo ọ na-ebikwasịla m aka ote ịgba ya. Akụrụ onwe m ka ọnwa m ka ọ wụda amadụ m maka gị. O wetu o chiri kama ihe na-esu. Ọbịa na-aja taa. Ọga ihe kwuru na o wutere m o mee abịa chewekwa echiche ọzọ Nne Reverend. Ọga Nne Reverend anwụọla. Jesu! Nne onye anwụ. Nne Reverend. Jabigwo ga-asị gbagbuo ogu. Egbe eluigwe gbawakwa gị ọnụ. Ị na-anwụkwa nwụfukwe. Ọwọta na-esi anwụ ihe ọwụ. Nwaanyị gbagbu ndị m hụrụ nga esi mbịara nga ya nye m ọjị were ọkpa nye m ntacha ọkpa 2 days agadị m latrin m jiri gasị ka m kọla esi ele nga ọzọ kpọwa. Gịnị gburu ihe? Ọnwụnụ. Chirikwa. Ikugu eziokwu ka ikugu egwu. A ga-eli ya na 17th of December on Friday. Lady Fobi. Ọ ya nwanụ. Eze nwanyị nwụrụ. Anwụbeela m ka ewe ọnwụ si akpagbuole m n'ime anyị. Akala anwụla. Aga m anwụ anwụ. Akala anwụla maka onye nke nwụrụ anwụ ebechapụ akwa ya. Ihe nweta mmadụ na-esi anwụ. Nwaanyị ọjị ya na-ada adara ala. Ọjị ọ na-agwụ mbịa zụrụ ya ọjị ote. Adị ọjị m zụrụ ya m jiri gị ọkụkụ na ụmụ ọka mgbe si ya dị m gọrọ ọjị. Ndị eze takatara ọjị ote eze ha niile charasa. Isi ọnwụọna. Ọnwụọna. Ọnwụ mmadụ kwa egbu. Ọnwụ nwa hapụta ndị ọjọọ niile na-emere ala gbuo nwaanyị ezi omume. Nwaanyị m tesa ụlọ ọ ga-ala m na ya ga-akwa ala. Nwaanyị gị lawa hapụ m. Ọ dị mma. Elechisa ga-elie. 17th on December. Christmas. Agawala m. Continue. Ebu ya ka m gaji ụgbọ ihe ọwụla ọwụọ. Onye gburu nwaanyị n'ọgụdarịrị ya mma. Ime ọwa onye isi ala mba nnọọ. Onye isi ala mba na amana m ya nne Reverend Maxwell Chidera. Ọ wụ nne ya. Nwaanyị na-ada eji ndị ụkọchukwu egwu. Ana m esi fado. Echicha ihe nta ka m sie fada. Ọwụ ọnwụnwa ka ha ji nwapụta m na semina. Nwapụta m otu were ihe ụtọ dọga m ya n'ukwu ihe ụtọ barịpụ m. Nwaanyị m adụgakwa m ọdụ so ebe m na-esi dokwa fada. M nwụrụ fada. M jiri wụrụ fada na m nwụta. Gaga ịlụ nwaanyị mee mistake. Onye m nụlọ onye m na-ekwesị ịlụ. Egote mri. Ọnwa amadụkwa egwu. Nebọgụ nwụrụ. Nebọgụ ị ga-abịakwa na-abịa. Aga m abịanụ. Aga m emechi shọpụ bịawa ebe ahụ bịa. Ị ga-emesi ebe niile oghe mgbe mbụ. Ị ga-emesitụkwa shọpụ emesi ma na-abịa. Kikebeda agwa m na ewechi gị ewe shọpụ gị wara na mgba gị ṅụrụ ka anyị. Esi gbachie ihe gị. Ozi m ewe ozi anyị. A na-eji taa anọ na gote m nọ n'igba isi ala mba anọ ka m gaje ngụ ugbo aga m anọgide nga ahụ taa. Eresi a ga-ebulali ya. Kama nga ọwụla elili nwaanyị ma m daa ga-elie m. Nwaanyị ma wee kwesịrị tigire mma na onye owesi ya lawa. Nwaanyị ọma. Ọ wee nwere ihe ị ga-azụta n'anyị. Ọwụ m ọzọ gị zụrụnụ. Elige m ozu. Abịara m ịzụ mọlụ. Ihe ekwe n'osi mmadụ nwụrụ hapụ ịzụ. Kama zụjụ Singapore. Sa na-agwa gị na mmanụ nwụrụ na m na-etote m na na-ama nwe ihe ga-enye m geji ala gị na asa ahụ m nye gị zụrụ ọgwụ mọlụ. Mmanụ nwụrụ agịrị ngwa mọtụ ga-agbakasị agịda abịa hụzụ zụpụsue mọlụ. Ihe ndị ugbo a paakị ọ ya afọ ọdọ gị riri ebe bịa ego ọkụkụ.
Hey, nwanyị owe ego. Chekwa ma wee ezigbo kọstọma bịa. Ogini. Ole ibe ga kwa arịrị ogini mere mmadụ ọnwụrụ. Adịdị erigbuole mo, adịdị erigbuole mo. Ihe ọma dịkwa epu mgburi, ihe ọma dị ala asụtụ, ihe ọma dịkwa epu mgburi. Ihe ote m ga-esi anwụ nke m ihe mmega ihe adịkwasị ka mbeta onye nwụrụ anwụ n'ọkwa ka m bere onwe m akwa maka esi ike m amawọdụ m onye bere ka o bere onye nwụ ha nọ nwụọla. Enwebeghị gwara m ogini gịnị mere na ike mmebekwa akwa. Na-egbakwa ma ihe mbe. Ọngọwụla ịhụrụ akwa gị ibe. Ọngọwụla ịhụrụ akwa gị ibe. Enwere nwaanyị nwụrụ Lady Ezinne Fobi emesowo m. Lady Fobi ọwụ ya mma Fada Maswell na-ere ọjị n'ime ahịa. Ihe m tụrụ wụrụ asị soro kwe m ya nwụọ. Ekwe na ihe ọma dị ala asị. Agala m n'ọdị ya ghere fufuodo. Na-ajụ wele onye ghebere ọdụ nwaanyị mma n'oge nke a ka ọ na-adụ nwaanyị na-adị eji ahịa egwu ntewa nwa okorobịa ọcha na-anọ ndị mmụọ ga-afọdụkwa n'ebe o nere m aka taa otu ka ụwa ga-enegide ya kọta enum ya na didi nwatakịrị ga-etiwa m na nwaanyị na ọnwụọna nse onye Fobi ọrịarịba ka ọwụ nọ asị m o nwetụrụ nwa little sickness mana ihe akwụkwọ nsọ jiri kwuo etu ese kama onye ezi omume ga-eme ya nwụọ ya bịawa n'oge ka o nwee ike nọrọ n'ime ọkwa grasị ama bịawa so ọnwụ ya wụdịkwa ọnwụ ndị mmehie ọwụ ọnwụ ara ịchọ asị esiwa ọnwụrụ ndụrụ si n'elu ote bara famili ha niile ndụrụ na-efegharị ndị mozi na-erugharị asa akụkọ ndụ n'isi sịgo m gawa n'ime ahịa too nedịna m gara azụ ọjị ya wụrụ afụfa ka m na onye ugwu nọwa onye awụsa eri etu ndị mmụọ ga-afọrị mebe ihe o resịrị m 50 naira ọrị mma eme ebedoberi ala isi a ga-eme beri ala gị ga-ahụrụ ma a ga-eli 17th December 2021 17th gị bịawa na ele ahịa ama ụzarị ụmụnụmụ ama ụzarị isi ala mba nọ nga onye ọbụla anyị na-ahụ dị ka ya gburu Fobi nwaanyị ma onye ọbụla wụ onye na-eso ụzọ Kraịst kwesịrị ịbịa ọkwụkwọ ya maka nwaanyị ejiri ndị ụkọchukwu egwu esi nwa ya nwoke Maswell na mgbochi dara shiri ihe anyị riri ihe m na-eriri ngwa esi ewe anụ mmadụ ihe ọbụla wa anụ site na anụ mgbada ruo na anụ jakị enwedị ha na-eji fọdụ kwa ya ọbịa ọ mmiri amụsị ha na-agụzi na ari ụdị anụ m na-adị eri ofe ma ha gbuo pokipo were anụ ya mere na isi ya ma chi atakata m anụ nwaanyị nwekata obi mma na ote ya gbanwe ote ya bute gbanwe ọfọ m ya were nsogbu ezinụlọ ha gbuo m different kinds of meat ọ ha ọwa ote kwesịrị isi abụ mmiri nsọ m asị m mesa gị n'ọnụ gị mere onwe gị n'aha nna maka ọsọ n'ụwa m mbụ asị ndị niile m gbasara asị ha nọcha n'aka nke nna ote ekwejego ozana ma chi 17th always a ga-ebi December 17th 2021 onye ọbụla kwesịrị ịga-akwado onwe ya maka nwaanyị na anyị kwesịrị ịkwagịrị ugwu dị asọ ozu na-ewe ozu anyị agịrị m ata ego ụkwụ a na-eji 14 na anọ a ma anọgide from 14 ruo 20 echi a ga-agara ya ma nka nle nwaanyị ebe 16th of December ka m ụzọ 16th on mine ka ọwụ 16th of December ka m ụzọ against 17th yes m ga 16th anọ m dị ya ka ime ụzọ gawa ebe a ga-ebula logo ka ọ gị gawa ebe ele ebe ime ụzọ aga akọ 17th 16th ma bịa against 17th okpeche ya ndị youth ga-eme anyị ga-abịa n'ọnwa ga-egwu ala ili youth nwụrụ You think say they wise? gị tụọ ebe a na-aṅụ mkpụrụ mmiri gaba ebu ya nkwụkwọ nga ahụ maka chukwu nwụrụ a na-atagbu ego nye wozu ndị nsọ agwarịkwa bịala nga abịa bụrụ okpu white ndị batrị abịa gaa dala biko ma agaba ebe m ga gaba nwaanyị na agbawa m obi sorry onye gwụrụ ilulu nwoke gwụrụ ilulu